Mazi, ịma na ndị ụlọ anyị abụghị ndị isiokwu. Ebe a nụrụ ọtụtụ nwaanyị, udo anaghị adịkwa. Ọdọgwu nwoke. Nwoke isi kara aka. Na ihe ọma mere. Kama unu anyị ma gba n'ọtọ, unu mma agba ọtọ. Ugbu a, ịnụọla nwaanyị nke mbụ, nụọ nke abụọ, nụkwa nke atọ. Mana anụ na-anya ọma. Ebe anyị nụrụ nke atọ, udo ọ ga-adịkwa n'ezinụlọ? Udo ma ha adị. Ọ ma adị. Anụ na-anya ọma, nwaanyị mbụ amụtara gị nwa, gị ọmara. Nke abụọ bịa mụọ nwaanyị. Ọ meji nwa ya mere obi die wee si nwaanyị. Ọ gasị ọ dịghị mụ na anyị gbara ọtọ, o ji ga nụta nwaanyị nwa. Rutere m, ọ bịa ma mụtara m nwa nwoke n'ụlọ anyị. Ọmadị mụ na anyị nwanne anyị gbara ọtọ, mana ị nọ na nke dị gị, ọmadị mụ na anyị nọ na gị gbara ọtọ. Maazị, ihe nji na-ekwukwara gị bụ ebe a nụrụ ọtụtụ nwaanyị, udo anaghị adịkwa. Eluigwe ọbọchị ma ha eweta udo ma adị. Ndakpa aga mmemme, ndakpa aga ma hapụrụ na m agbara ọtọ. Sa m ga-azụ nwa n'afịa. Ọ dịghị mma ikwe ma zụta nwoke ma chụpụ n'ụlọ. Agaghị ada obi dị eze gaje na pịa ka pịta nwaanyị ọma asịpụte. Nwata nwa nwoke. Ụlọ anyị adịrị mmadụ anọkwa n'ọchịkwa n'ụlọ. Maazị, ịma na ndị ụlọ anyị abụghị ndị isiokwu. Achọkwaghị m isiokwu n'ezinụlọ. Ọmadị gụọ ma ha ya gwa ka na-ahazikwa na-eme ka udo na ọgbaghara ma adị. Isiokwu ma adị nọ. Ka nrụ ụlọ. Lekọtakwa ezinụlọ gị. Ma ha bịakwa n'ebe ụmụrụ manụ na. Lekọta ụmụrụ manụ na. Gaa nke ọma. N'enu ka mgbe esi abịa ebe ọma, nge na ijie. Ihe dịkwa nwanne m nwaanyị. Ka mgbe esi gị iji ebe ọma, ka ngwa gị ihe m chọrọ ikwu. Daa biko ewepụ iwe. M nọ na-eme ihe n'ụlọ. Ama arịtakwaghị m na-ese m pụta ebe ahụ. Biko. Ewepụ iwe nnọọ. O nwere ihe nsị ka m kwuoro gị ugbu a. Gee m ntị, nsị ngeni. Esi m gee gị ntị. Nwanne m nwaanyị. Daa. Gee m ntị ihe m chọrọ ikwuru gị ugbu a. Ị na-anụ ihe m na-ekwu? M na-anụ ya. Nsị ngeni. Esi m gee gị ntị. Ọkwa na ọ na-adị. Iwu nwunye nke atọ. Chineke ma eme ịmụ nwa nwoke. Ịmụ nwa nwoke ọhụ. Saa anya na mmiri. Ọ pụrụ ihe ha ga mụ onwe ji eme n'atanị ebe nụrụ di. M mụrụ nwa nwoke. Ọ mụ onwe bụ na ihe na-aga aga. Ana ihe m kwuru ihe na-eme. Ịma amụ nwa nwoke. Ana ịma na ezinụlọ anyị na-amụ nwa nwoke. Ịma amụ nwa nwoke. O ruo mgbe ọhụ. Ịma asa anya gị na mmiri. Ekwukwana onye ụmụ nwaanyị ọhụ kpagbuo gị. Olise bi n'igwe ma eme mụọ nwa nwoke. Amanụ m na ịma amụ nwa nwoke. Ọkwa ịnụrụ ihe m na-ekwu? Saa anya gị na mmiri. Ma mụrịrị nwa nwoke. Ị na-anụ ihe m na-ekwu? Nwanne m nwaanyị. Ị nụrụ ihe m kwuru? Nnụrụ ihe i kwuru daa. Nnụrụ ihe ị na-ekwu. Amakwara ihe m na-ekwu. Nnụrụ ihe ị na-ekwu. Akwa ịfụrụ ụmụ nwoke nwa mma amụ. Ọmụnwụ ga-enwezi ụlọ ọhụ. Ọmụnwụ agọghị ipichikwa na nke gị agọ ka m na-epichi na nke m. Ha aka na-ejikwara ịgba agwa ya ndị ọcha. Ugbu a ka ị bịara. Eche na ịma ga-agọ. Ugbu a ka ị bịara. Mara daa. Mara. Gbasie ike. Masịrị ezigbote ike bụ ịma agọ ngụ ụzọ pichie n'ebe ọrụ. Aga m na-epichikwa. Ọkwa ịhụrụ aga m onwe ji nọrọ ebe ọrụ. Mfụrụ ya daa. Nke m kwuru bụ nke ga-eme. Ọ ihe mmemme. Ọ ma adị agọ. Nụrụ ihe m kwuru. Ọ ma adị agọ. Nnụrụ ihe ikwu.